Igbo bụ Igbo ndị ọma na-ege m ntị awụchiela m n'ụbọchị tata na Odenjinji Media nke Stuttgart nsi nke onye na-emenya bara ya na-atụpụghị oge anyị ka na-agakwa n'ilu gbasalụ ya bụ ihe mmụta anyị mụtara gbasalụ ya bụ oke ọrịa nke nọ n'obodo a niile n'ụwa niile. Anyị na-anya anya fụ na o nwere ozi onye ọ dị ọsọ onye ọbụla amarana na o nwere etu anyị kwesịrị ka anyị wee na-ebi. Ị na-anya okporo ụzọ niile tọzi chako ọdụka ebe agbara ọsọ. Ịnepụ anya ịfụ na ụka niile ma ebe ndị na-akpụ isi ana anyị afụla na Chukwu anaghịzi ebi n'ụlọ alụrụ alụ na ọ na-ebi n'obi anyị, na ihe dịkarịsịrị mkpa bụ ịzọpụta mmadụ ibe anyị. Ihe a niile a bụ ihe anyị na-agaghị ịmụta gbasara ya bụ ọrịa ọkwụ n'eziokwu na-ajọ ọrịa, mana ihe mmụta dị na ya erika. Na-atụpụghị oge ka anyị wụchaa na ndị detara anyị ihe mmụta ha mụtara na mpaghara ụwa niile. Ka anyị wụchaa na nke gị Maazị Oke Nwafọ, nwanne nwoke, ọ ga-adịrị gị mma. Maazị Oke Nwafọ si oge ugbu a bụrụ oge ịṅụ mmanya na-aba n'anya ma ọ bụ ise ihe ose, na ihe ndị a niile bụ ihe na-egbu ihe ndị oyibo kpọrọ imun nke dị n'arụ anyị, na ihe ndị a na-eme ka imun anyị bụ ihe nke ga-agbatunata na ọ bụzia na nya bụ ọya agafee na ọ ga-enweta anyị ọsịsọ. Sị ka anyị gbara ihe ndị a niile ọsọ. Maazị Oke Nwafọ, ekene gị nwanne nwoke, ọ ga-adịrị gị mma. Anyị arapụzia na nke gị wee wuchie na nke Madam Amaka Deaconess, nwanne nwaanyị, ọ ga-adịrị gị mma. Isi na ihe ndị a niile bụ ọgwụgwụ oge nke ọbịbịa onye nwaanyị. Isi na emenumana na Chineke Chukwu Oke Abịama ga-azọpụta ndị gị. Madam Amaka, ọ ga-adịrị gị mma. Anyị arapụzia na nke gị wee wuchie na nke dike na-agbara izu, nwanne nwoke, ka ekwanụ ama na ihe niile na-aga nke ọma. Isi na ihe mmụta nke anyị na-agaghị ịmụta bụ na emenumana na Chukwu Okike Abịama na ọnya ka bụ eze nke ụwa niile, maka na ya bụ ọya bịa wee jide obodo niile anyị si n'ọha bụ ji ike nke ụwa, o wee jide ha ncha wee gwa ha na n'ọnya bụkwa Chineke. Nwanne nwoke, ọ ga-adịrị gị mma. Isi na obodo Libya, Garian Libya, wee na-edetara anyị akwụkwọ ebe ọbụla ị nọ ka Chineke kpuchite gị. Anyị alapụzia na nke gị wee wuchie na nke Maazị Hope Ehitere, nwanne nwoke, ka ekwanụ ama na ihe niile na-aga nke ọma. Isi na ihe ndị a niile kụziri gị ihe i wee mụta na ihe niile a na-eme n'ụwa na ha ncha niile bụ ihe efu. Nwanne nwoke, ebe ọbụla ị nọ ka Chineke kpuchite gị, kpuchitekwana ezinụlọ gị. Isi obodo anyị nọ n'ime ya bụ Stuttgart, Germany, wee na-edetara anyị akwụkwọ nọrọ ọfụma. Nwanne nwoke, anyị awụchizie na nke gị Aka Chukwuba, isi na United Arab Emirates, wee na-edetara anyị akwụkwọ. Isi na ihe mmụta niile ị kwesịrị ịmụta bụ na mmadụ niile bụ otu na nya Chineke, ma onye ukwu ma onye nta, na nya bụ ọrịa bịa wee metụ onye ọbụla. Iwesị na ihe ịmụta na nya bụ ọrịa. Nwanne nwoke, ka Chineke kpuchite gị na ebe ị nọ na ọ ga-adịrị gị mma. Kpamkpam na nke gị Nwaada Teresa Ogechi, nwanne nwaanyị, ọ ga-adịrị gị mma. Isi ma ndị ọrụ oyibo ma ndị na-eje akwụkwọ ma ndị ahịa na ya bụ ọrịa wetara onye ọbụla ezumike, o wee bụrụ ihe ịmụta. Isi na Lagos, Nigeria, wee na-edere anyị akwụkwọ, wee na-asị ka Chineke kpuchite gị n'oge ugbu a, kpuchitekwa ezinụlọ gị, ọ ga-adịrị gị mma. Kedụkwanụ maka nwa ebere ada Madam Stella, nwanne nwaanyị, ka ekwanụ. Isi na Nigeria, wee na-edetara anyị akwụkwọ. Isi na ihe ịmụta bụ na anyị mụtara adịmọcha. Nwanne nwaanyị, ka ekwanụ ama na ihe niile na-aga nke ọma. Ka Chineke kpuchite gị, kpuchite ezinụlọ gị na akwụkwọ nke idetara anyị. Ozi eziri anwụrụ ọkụ erue na eluigwe aka. Kedu maka Nwaada Otu Ruth, isi na India, na-edetara anyị akwụkwọ. Isi na ya bụ ọrịa bụ ihe aka mere uche onye adị ya njọ. Nwanne nwaanyị, sị ka Chineke kpuchite gị na India nke ị nọ gbasara ya bụ ọrịa, na ihe ndị a niile gasị na anyị ga-abụ ndị ga-enwe mmeri. Ọ ga-adịrị gị mma.
anyị awụchizie na nke gị nwa aka ego kekwanụ isi na Naijiria na-edetara anyị akwụkwọ isi na ihe mmụta nke ịmụta gbasara nya bụ ọrịa bụ mkpa mmekọrịta mmadụ na ibe ya. Eziokwu ka ikwuru nwanne m nwaanyị, maka na nya bụ ihe nya bụ ọrịa abịazi ya anyị amalụ na onwe ya dịka mmekọrịta mmadụ na ibe ya. Anyị na-ewetara gị nya bụ ozi na isi njedebe gbasara ihe mmụta anyị na-aghaghị ịmụta gbasara nya bụ ọrịa. Anyị ka na-enyekwa ohere, ọ nwere ihe mmụta ịmụta ka idere anyị, mana ọ ga-aka mma na ịbịa n'okpuru ebe anyị ga-atụpụ nya bụ ozi, dee nya n'okpuru nya bụ ebe ka onye nufukwana ya ka onye a na wee fịa. Anyị bịazịa ka anyị wee welu nke anyị ga-achọ iwe. Ọ ga-adịrị gị mma mara na ebe isi wee nụ nya bụ ozi n'ụbọchị tata bụ na Odenjinji Media nke Stuttgart. Onye na-anụ ọnụ ya n'ụbọchị tata bụ ọnụ na-ekwuru Odenjinji bụ Maazị Ọgadagidi. Ndị be anyị, ka emesịanụ.